preparing for your healing. My God, oh my God, I'm waiting for that touch that sends pain away. Believing I'll just wake up and know it's all a dream. I'm falling down the tunnel, my hopes are blown away. Going off my mind, I'm begging you, my God. I'm waiting for my children to keep my dreams alive. In Ozikwome, anya mire juwonu manya chuku. In Ozikwome, obi agbawa wagio chimo. In Ozikwome, elim diri bianu wamo saki kokana koe. In Ozikwome, emulobi ulilanya mnile anihile kurakoe. In Ozikwome, my life is torn apart, my hopes are gone with the wind. In Ozikwome, my whole world is crumbled, that's not how to live. In Ozikwome, I need a ripple no more, Timo, Kwanya. In Ozikwome, a queen on a leaf when Kegi, Nele Kone Memo. In Ozikwome, Anabajunu Gajuju Chuku. In Ozikwome, Ewo Zami Hem Juru Chimu. In Ozikwome, in Ozikwome. Giving all I live for. Mmadụ ichezogo na anyị bịara ịzụ ahịa n'elu ụwa. Ichezego n'ịbụ aja mmadụ baja. Chetakwa na anyị zụcha ya n'ụwa, anyị ga-ala ebe obibi anyị n'igwe. Kita ini di doma, kami ada yang agafe, yaitu apa kiosu nauta, itu agafe siasa. Anyway, bebo bibi kemadu, elu waboriri kanye potara, onye nojuru, owelisi newanya n'igwe. Nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Praise the Lord. Hallelujah. Anyị gbakọrọ ọnụ ebe a n'ihi olileanya nke mbilite n'ọnwụ anyị nwere n'ime di nwe anyị Jesu Kristi, onye nke nwụrụ maka anyị, elie ya ozida na mmụọ ma kunitekwa n'ọnwụ. O wee bụrụ na dịka ọ dị na Romans chapter 6, na onye ọbụla elikọrọ ya na Kristi site na baptizim ga-esokwa ya kunite n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. Ọ bụ n'ihi olileanya ka anyị ji wee gbakọọ ikpere nwanne anyị nwoke bụ late Mr. Gilbert Orji nke nta ekpere maka na anyị kwere n'ebe elikọrọ ya na Kristi site na baptizim na ọ ga-esokwa ya kunite n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. Ya ka anyị ji wee nọrọ n'ekpere ahịa Chineke ebere n'isi ya. Ọ bụrụ na o meghere site n'adịghị ike nke mmadụ, ka o merie ya ebere n'ikpe nke ọ ga-ekpe ya ma nabata ya n'alaeze ya n'eluigwe site na Kristi dị nwe anyị. Gị onye zitere igwe obi chegharịrị echegharị, ejina mee kwụọ m ụgwọ ọrụ m. Papa were
kwụọ m ụgwọ ọrụ amara gị ka mma. Akwa were amara kwụọ m ụgwọ ọrụ amara gị ka mma. Ịlọtara ya n'ụlọ onye bere were amara kwụọ anyị ụgwọ ọrụ amara gị ka mma. Ejila mmehie kwụọ anyị ụgwọ ọrụ. Akwa were amara kwụọ anyị ụgwọ ọrụ amara gị ka mma. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa, were duru anyị na ndụ ebighị ebi. Anyị rịọ arịrịọ. Chineke onye ebere, gị bụ nchekwube ndị njọ na nwere ndị nsọ. Anyị na-arịọ maka nwanne anyị bụ Gilbert Orji nke nọ n'iru gị ebere site na dị inwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị dịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụ ụwa niile. Si n'akwụkwọ amamihe. Ụmụnna, ọ bụ ezie na onye ezi omume nwere ike ịnwụ tupu oge ọnwụ ya eruo, mana ọ ga-enweta ezumike. Ọ bụghị ogologo oge nke ọ na-abụ ọtụtụ afọ na-egosi ndụ kwesịrị nsọpụrụ ma ọ bụ ezigbo usoro ndụ, kama nghọta a bụ isi awọ ndị ezi omume. Ndụ na-enweghị ụta ma ọ bụ mmerụ bụ ihe bụ ibi ogologo ndụ. Omume ya na-asọ Chukwu, ya mere Chukwu ji hụ ya n'anya were kpọrọ ya oge o bi n'etiti ndị njọ. Ọ kpọrọla ya ka ajọ mmụọ ghara ịgbanwe nghọta ya ma ọ bụ mee ka o tinye aka n'ihe rụrụ arụ, ka obi ya were jụọ oyi. N'ihi na oriri warawara agụụ nke njọ na-emebi obi dị ọcha. Ebe ọ bụ na nwantịntị oge ka o ji were dị mma zuo oke, o nwetara ihe ọ gaara enweta n'ọtụtụ afọ. Ọ bụ n'ihi na mkpụrụ obi ya na-asọ Chukwu ka o ji si n'etiti njọ na ahụhụ niile gbara ya gburugburu kpọrọ ya ọsịsọ. N'ezie, ndị ụwa hụrụ nke a ma ha aghọtaghị nke ha na-etinye ya n'obi na enyemaka Chineke na ebere ya na-anọnyere ndị nke ọ họtara ọta. Ya na onwe ya na-akpachapụrụ ndị nke ya dị asọ anya. Okokosepruwa ekene dere Chukwu. Di nwere m bụ onye nche, onweghị ihe m ga-achọ. Di nwere m bụ onye nche, onwekwaghị ihe m ga-achọ. Onwekwaghị ihe m ga-achọ. Ebe ahịa ndụ dị juru eju ka ọ na-enye m ezumike. Ọ na-eduga m na mmiri ka m zuru ike, ka m were butekwe ume. O nwekwaghị ihe m na-achọ. Ya sịrị dị, ọ bụrụgodị na m na-aga n'ọchịchịrị, egwu ọbụla agaghị atụ m. Iji mkpara na ngụ gị nọdebe m, ọ bụ ha na-enye m aṅụrị. O nwekwaghị ihe m ga-achọ. Onye nche, o
iji aka gị kwadoro m nri nke m ga-eri n'ihu ndị iro m, iji aka gị tee m ude n'isi, iko mmanya m ejula n'ọnụ, o nwekwa ihe m ga-achọ. Ndị niile mmụọ nke Chineke na-edu bụ ụmụ Chineke. Mmụọ nke unu natara abụghị mmụọ nke ịbụ ohu, nke ga-eme ka unu laghachi n'ịtụ egwu. Mmụọ nke unu natara bụ mmụọ nke ụmụ Chineke, nke na-eme ka unu tikuo Chineke sị, Aba, Ezinna. Mmụọ nsọ ahụ n'onwe ya sokwa mmụọ anyị na-agba ama na anyị bụ ụmụ Chineke. Ọ bụrụ na anyị bụ ụmụ Chineke, anyị sokwa na ndị ha na Kristi ga-eketa alaeze ya. Ọ bụrụ na anyị soro Kristi taa ahụhụ, anyị ga-esokwa ya keta oke n'otuto ya. Echere m na ahụhụ nke oge a erughị n'ụzọ ọbụla itinyere nnukwu ebube nke Chineke nke ọ ga-ekpughere anyị. Ihe niile ekere eke dị oke agụụ na-eche mgbe ọ ga-egosipụta ndị bụ ụmụ Chineke. E mere ka ihe niile ekere eke bụrụ ihe efu, ọ bụghị dịka ha si chọọ, kama ọ bụ ka Chineke si chọọ. Ma ihe niile ekere eke ka nwere olileanya n'otu ụbọchị na ha ga-enwere onwe ha site na abụ nke iru ure, bịa sonye n'inwere onwe ha, inwere onwe ahụ dị ebube nke ụmụ Chineke. Anyị mara site na mbido ruo ugbu a, ihe niile ekere eke na-asụ ude n'otu dịka nwaanyị ime na-eme. Ọ bụghị naanị ihe niile ekere eke, anyị onwe anyị kwa ndị natara mkpụrụ mbụ nke mmụọ nsọ na-asụkwa ude n'ime onwe anyị ka anyị nọ na-eche mgbe Chineke ga-eme anyị ụmụ ya, ma mgbe ọ ga-azọpụta anụ ahụ anyị. Okwu nke Chineke, okwu nke osebụrụ ụwa. Hallelujah, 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 hallelujah. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Jọn dere. Nke a bụ uche nke onye zitere m, ka m ghara ịtụfu ihe ọbụla n'ime ihe niile o nyere m, kama ka m mee ka ha si n'ọnwụ bilie n'ụbọchị ikpeazụ. Nke a bụ uche nke Nna m, ka onye ọbụla hụrụ nwa ahụ ma kwerekwa na ya nwee ndụ ebighị. Aga m akpọlite ya n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. Oziọma osebụa.
ka anyị site n'ozi ọma nke anyị nụrụ nweta mgbaghara nke njọ. Praise the Lord. Agụọla anyị bụ nke e wetara na Wisdom chapter 4. Na Wisdom chapter 4 anwa o nwere ihe verse 9 na-ekwu. Ọ sịrị na nghọta bụ isi awọ nke okenye. Nghọta bụ isi awọ nke okenye, mana ndụ na-enweghị ntụpọ bụzi gịnị? Okenye zuru oke. Praise the Lord. Nghọta bụ isi awọ nke okenye. Ọ bụrụ na nghọta bụ isi awọ nke okenye, ihe ọ pụtara bụ na ọ bụghị ala one mmadụ dere ka e nwere ike iji wee kpọọ onye ahụ gịnị? Okenye. Maka o nwere nwatakịrị, obere nwatakịrị nwere ike ịdị 5 years maọbụ 6 years kịta, ka ọ ga-esi na-ekwu okwu n'ụdị ajụjụ ọ ga na-ajụ. Kedu ihe anyị na-ekwu? Ka ihe anyị na-adị ekwu? Anyị asị na nwatakịrị nke a na-eme gịnị? Na ọ na-ekwu okwu ka gịnị? Ka okenye. Ọ bụrụ na ọ naghị nghọta, ọ ma na-ekwu ụdị okwu ahụ. Mana ihe a ga-eji masịara okenye zuru oke, onye nwere nghọta, bụ na ọ mekwazịrị gịnị? Na ọ kwụbara aka ọtọ. Ndụ na-enweghị gịnị? Haleluya. Kedu ihe ọ pụtara? Ihe anyị ga-eji wee ghọta ihe ọ pụtara ọfụma bụ na ọ dị oke ụtọ a na-akpọ mmadụ. Oke ụtọ a na-akpọ mmadụ. Oku nke izizi a na-akpọ gị bụ oku nke Chineke ji wee, nke a na-akpọsi gị oku nke abụọ, oku nke iji wee mezie ihe Chineke ji maka ya mee gịnị? Wee zite gị n'ụwa. Ihe Chineke ji zite gị n'ụwa. Anyị ncha na ebe a, ajụjụ anyị ga-ajụ onwe anyị bụ, anyị ncha dịka anyị na ebe a nọrọ na ụfọdụ na-elele nwanne anyị nwoke ka ebunatara ya n'ụtụtụ a, were fụ ka ọ nọrọ jụụ, were fụ ka ilu dị ya, were fụcha ihe niile. Ihe anyị ga-ajụ onwe anyị bụ, akpọrọ anyị oku one a esi wee kpọọ anyị. Anyị ncha ọ zara ya bụ oku nke iji bata n'ụwa, dịka anyị ncha niile n'ebe a zara ya bụ oku. E wee kpọọ ya oku nke ibi eze ndụ, ihe Chineke ji maka ya mee gịnị? Wee zite ya n'ụwa. Kịta ọ zachazụ, ọ bụzi ihe iji nke abụọ mee ka ihe ga-akọwa nke abụọ ị ga-esi wee mee gịnị? Were zaa ya. Onwe gị bụ stage 2 ahụ ị nọ, mụ na gị nọ. Kedu ihe anyị ji ya were na-eme? Ọnụ ụzọ nke eluigwe meghee, ọnụ ụzọ ka gị gwa nwanne anyị bata. Ọnụ ụzọ ka gị bata. Meghee ọnụ ụzọ nke eluigwe ka gị bata. Amara nke mmiri Chukwu ka o sorokwa nata ugwu dịrị ya n'uju na aṅụrị nke ndụ ebe n'ihu Chineke. Meghee ọnụ ụzọ ka gị bata. Maka ndị na-ata ahụ na mmadụ nwụnarị ha, ka afọ ọma nke ndị otu Kristi ibe ha gbaa ha ume, ya benatara ha nchekasị. Meghee ọnụ ụzọ ka Gilbert wee bata.
Gilbert, ka Kristi bụrụ obi ebere kpee ya ikpe maka na o kwenyere na Kristi bụ di nwere ụkpụrụ ụzọ pụtara na-aga nke site na Kristi mmanya nọnyere ụnụ elita n'obi ụnụ elu ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwere nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwata ụwa site na Kristi dị nwere anyị dị n'ụwa ọzọ. Maka ndị kwere na gị o sebụrụ ụwa ndụ anaghị enwe njedebe, ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya mgbe ụlọ ikwu ọchịchị ha nakwa ụsụ igwe ndị agha niile nke eluigwe na-ekwu ukwu otito ga-ebi ebi na-asị na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe ekele nke udo na onye na-ekpochapụ njọ nke ụwa ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. nke Kristi kwadebere anyị site na Kristi dị nwe anyị. Otu ọ dịrị Jesu. Praise the Lord. Anyị na-ekene mmadụ ncha sonyere anyị na aja misa anụnwa nke anyị ji wee na-ekpere nwanne anyị nwoke ekpere ma na-ayọ Chineke ebere n'isi ya maka ezumike na nzọpụta nke mkpụrụ obi ya. Mana tupu anyị aga n'elu na
inye ya bụ ekele. Ọ ga-amasị m ka ofu onye na ezinụlọ ya were afọ ezinụlọ wee kene mmadụ niile gbakọbara ebe a isonye n'ikpere nwanne anyị nwoke ekpere anọ na-atụfughị oge na nkenke. Ibe anyị ekene m unu. Ihe na-ebe Emeka na abụ ohoye achị na obi dị anyị mma na anyị gbakọrọ ngwana. Anyị na-ekpe Chukwu na mgbe ọ bụ na a na-agbakọ ngwana ka ọ bụ nnọọ ihe ọma, ọ bụgo nnọọ ọnwụ mpam mgbe anyị niile nji bịa bịakwa kwelu ya ugwu. A na-ekene unu niile. Chukwu gọzie unu eme. Thank you. Praise the Lord. Hallelujah. Ana m ekene mana anabata n'aha parish anyị ncha niile. Na mbụ ana m ebido na Leonard Ajiene bụ onye nke hapụrụ ihe niile o nwere taata wee bịa ka ọ nọnyere anyị. Kenekwa ndekwa ya bụ ndị nke gbalụ mbọ wee rapụ ihe niile ha nwere were bịa ịfụ na ha mere ka Jamisa anụnwa ka ọ bụrụ ihe o kwesịrị ịbụ. So anyị na-asị ndekwa ya Chineke gọzie ụnụ. Anyị na-ekene ndị ọzọ niile, ndị parish anyị, ndị nna ma ndị nne anụnwa ka anyị nwee ike ịkwanyere nwanne anyị nwoke ugwu ikpeazụ. Na-ekene ndị ezi ọha niile, ụmụnna nwanne anyị maka ndị ọzọ ọkwa n'ebe ọzọ were bịa. Ana m asị ka Chineke gọzie ụnụ ncha niile maka isonyere anyị na Jamisa anụnwa. Na-ekenekwa ezinụlọ na-asị ha kasie ezinụlọ ka ị na-ji wee nọrọ ebe a bụ ọdụrụbe nwanne. Unu na-ejighị ihe ọzọ were karịa obi. A sịrị n'oge anyị na-ekpe ekpere nke ndị kwere nọ ka afọ ọma anyị ka ọ dịrị dịka ezigbo ndị otu Kristi ili ahụ mmadụ n'ụzọ kwesịrị ekwesị. Ya mere ka anyị jiri n'umeala rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kunite ahụ nwanne anyị bụ Gilbert Orji nke nta, onye anyị na-eli ugbu a na-adịghị ike n'ọnọdụ ndị nsọ na n'ike nke mmụọ nsọ, ka o mee ka o sonye n'otu ndị nsọ na nke ndị niile kwerenụ gara aga, ka o gosi ya ebere n'ikpe nke ọ ga-ekpe ya. Nwanne anyị bụkwa onye eji ọnwụ gbapụta, onye akwọlara ugbo oji, onye emere ka ya na nna dịkwa na mma ọzọ, onye ebufara n'ubu aka nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o jee sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebi ebi na aṅụrị nke na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ. Anyị ji aka na site na nchekwube anyị na ọ ga-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile na-anwụ n'ime Kristi. Anyị na-ekele gị n'ihi ihe ọma niile nke iji gọzie nwa odibo gị na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị ahụ bụkwa ihe ịrịba ama nke anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, were ebere gee ntị na arịrịọ nke anyị na-arịọ gị
onye nwe anyị ohere nwa odibo gị bụ Gilbert ọnụ ụzọ nke Paradise nyekwara anyị aka bụ ndị ka nọ n'ụwa ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eji izute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị bụ Gilbert ga-esi nọnyere gị oge niile site na Kristi dị anyị. Ka ndị ga-etinye ya na moto. It's
onye ọbụla kwere na ọbụna dị ma asị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ nke na-ekwekwe na m ọ gaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Ife anyị ga-aza bụ anyị arịọ gị n'olu anyị kwuo na ya. Anyị arịọ gị n'olu anyị. Na gị onye gbara anya mmiri n'ihi ọnwụ Lazarus iche anyị anya mmiri, anyị arịọ gị Kristi. Ka gị onye kweghachiri ndị nwụrụ anwụ na ndụ nye nwanne anyị ndị ebi ebi, anyị arịọ gị Kristi. Ka gị onye kwere onye ori nke chegharị nkwa iru na Paradaịs nabata nwanne anyị bụ Gilbert Orji nke nta n'eluigwe, anyị arịọ gị Kristi. Eji mmiri nke baptizim wụchaa nwanne anyị bụ Gilbert Orji nke nta na njọ ya, tekwa ya mmanụ nke nzọpụta, ka ịkpọbata ya n'otu ndị nsọ gị, anyị arịọ gị Kristi. Eji oriri nsọ nke ahụ n'ọbara Kristi were zọọ nwanne anyị bụ Gilbert Orji nke nta, nye ya oche
na nnukwu oriri nke alaeze gị anyị ayọ gị Kristi. Anyị nọ n'uru n'ihi ọnwụ nwanne anyị bụ Gilbert Orji nke nta, ka i jiri okwukwe na olileanya nke ndụ ebi ebi kasie anyị obi, anyị ayọ gị Kristi. anyị rịọ arịrịọ onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka ị mere nwanne anyị Gilbert ebere. Nke mbụ, nwaodibo gị a nwere okenye ime ihe bụ uche gị, ekwela ka ọ daba n'ahụhụ nke dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwaodibo gị bi n'ụwa, ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ. Mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Nye ya ezumike ebighị ebi onye nwe anyị. Ka mkpụrụ obi ya na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga. Ekpere maka ndị na-eru uju. O Chukwu, anyị na-arịọ ebe anyị na-akwa arịrị maka ọnwụ nke nwaodibo gị bụ Gilbert Orji nke nta, ka anyị na-echeta mgbe niile na ọnwụ nke anyị na-abịawanye nso. Nye anyị gracia gị iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ịdị na-ebi ndụ dị mma mgbe niile, ka ọnwụ mberede na ọnwụ akwadoghị akwado ghara ikwudo anyị, kama ka anyị na-eche nche oge niile na ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị ka anyị nwee ike iso banye n'aṅụrị ebighị ebi. Amen. Maka onye nwụrụ anwụ, ka Maria nne nke Chukwu, nne dịkasịrị obi ebere, onye ntasi obi ndị na-eru uju, ranye n'aka nwa ya mkpụrụ obi nke nwaodibo ya bụ Gilbert Orji nke nta, onye nke hapụkwara ụwa nke a, ka o site n'ekpere nke ya dịka nne nwee ike iru ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ ọ na-atụ anya ya n'eluigwe, biri na ya ebighị ebi. Amen. Nke ndị ezinụlọ ya, Charles. It's something. Okay. Something. Jello, wait. Very good. Wait. Let's ask him first. Yes, I am.
Mba. Father. Mandog, Mandora, Mandi, Odogwu, you can make a bunch of them. Make a like I like. All you have to go, Fidel, educate the book. What I see we get.
If I when I get what I carry, when I look one tank and I can get a good look at it. What about and I should make it. I wonder about you and I can I put a woman do. And don't know what to do with him. I have to do it. But I think that I'm going to be bad before I move on. I am what is shake. I'm privileged. We are in a Wabulets, Ogbuefi, Orji, Gilbert Orji. I can agree. Limitless multimedia camera. Limitless multimedia camera. When you see photo, you need it for your burial, for your marriage, for any event, baby. Or limitless multimedia camera. Look at the way we're going to spider. We're going to chidano. Onyonwe, ebole black, and water. I can a Palundun Dabo, Kinendumwe, no Hinato, I Subunegi, no Pamari Napureke, I Subati boy, Amiga.
Thank you.
Commissioner for Enjoyment. Baby, watch your side, watch your side. Gilbert. Career. Maka menanya the Gilbert now by this time. Maka modern Opel Mokwa. Opel Mokwa. Who dog is Sidol Mamaya. Waga. Webber na Omwabia Gilbert. Yemna, Yobo. Kineka Nabatan Kurobia. Abraham. Rosrikan and Topa. Now your father. Which your power maker or more. Never na Hagal. Which you want, I can do, which you want, I can down. You want, I can do, so amen. Oh, there, Kaha, which is the Gilbert Tegarian, born on Adam and Baja. No matter no more long. I'm going to can you open the model in a way? Is in a open the modern Napa as you know Nabuna. Oh, who you put them at the knee. Oh, yeah. At any time. I'm not a quick and we kiss the cup. I went to when Cassiope and a chicken in America. I went to I'm no one made to end up. I will that I can go to preach it. I will give you a dinner. No, preach it. Now, also, can I find it the way Chiwata Park. Chiwata Park. Chiwata Park. I can agree in there. Now, so.
ya n'Igbo. Daalụ nne. Thank you. Ka ife na-emebe a n'ụbọchị taa? Brother, nwanne anyị nwoke and onye mmụkwala ibe ya mbụ ogbuefi Gilbert Orji nke nta JP. Onye nwere anyị na-akwanyere ugwu nke ikpeazụ nwata. Afọ m n'anya. Anyị na-asụ kasie. Kasie. Nke ka gị na onye a ịbịala mgbalụ si wee dị? Nwanne m nwoke, onye a m bịala mgbalụ taa, onye nwa bụ ihe nwe m. Amụrụ m nwa dị ya na bịa. Yes. Kedu afịa? Aha ya bụ ogbuefi Gilbert Orji nke nta JP. Thank you. Daalụ nne, anyị kene. Kedu ekpere ị na-ekpelu ezinụlọ nke ọlapụ? Ekpere m na-ekpere bụ na ha ga-ewere aka ha si wee fịa were Chineke were mere nna na ọdịgwa ka o si were dị ọmara ama mma Chukwu aka n'iru. Yes. Thank you. Kedu okwu ndụmọdụ ị ga-agwa ezinụlọ nke ọlapụ? Ekwutagoro m ka m si gwa ya nwa ọgwụgwụ na ọzọ m nwere igwewa onye ka m si wee gwa chụọ atasie nwa parent megide n'obu ma ọ bụla bụ ndụ mmadụ a dịsị onye parent megide n'obu na ọ dịgwa ka o si were da o megwo so nwa were ngwa m si were ya. Thank you, my brother. I can only repeat. I will put on a thing. Yes. No, I can't. I believe it. Sure. Your presence is much appreciated. Thank you. Thank you so much. We appreciate you.
Please, in the prayer of let's chill, ogbuefi, Orji, Gilbert Orji, JP, Asi, Nebi, Okuno Jibia, Nkuno Yajina Lakafiyama, Aikine Lono, Yawoko, you see me as a young baby. My God, baby, I can remember that was so. Thank you all the way from the baby. I can remember God from the baby. Every black who could be able to power now, Bamba, every black. On the guys, baby. Nobody from the baby. We appreciate you. Especially Anando Gene Chidodo. Chidodo Gene Group. Thank you, sir. I'm
Father, how come I will go?
I can agree preaching. I didn't come on the web and no go start. Onye abịala maka ya maka mmemme nke akwa Gilbert Orji Kenta Uchechukwu alias aka Synchro System KP. Synchro System KP Uchechukwu Orji Kenta eji maka ya wee nọrọ ebe a taa ezigbo nwanne m bụrụ ezigbo ọnya ọya dị mma ekwesịrị mmadụ hapụ wee bụrụ na ihe gbasara m mberede ga-ekwukwu ya onye na-ekwu maka ya is a manager of men and resources. Not just resources, men and resources. A manager of men and resources. I wouldn't believe it. He's a fellow that one don't supposed to depart from. This kind of untimely death don't supposed to meet this an icon of a man. Today we are calling the last respect unto him, and I believe the Almighty God through his own magnanimity. Being a man of magnanimity is not just by saying sake. We know what he has contributed to the measurement and the gravity of development of this very community. This is not a man who's supposed to bury like this. But I still thank God, in as much as he has gone today, he has some people that are legacies that he has left behind. Yes, I see. He has gone, but he's still alive. He's still alive in people. Yes, Uchechukwu Gilbert Orji Kenta, I know by the kind of life he has lived, he is going straight to the bosom of the Almighty God. Whichever thing or whichever way he has gotten anything at all for him to be in the bosom of the Almighty, Jehovah God will accord him that respect and have mercy over him so that he will transit unto his bosom. Amen. Today we are according the last respect to Uchechukwu Gilbert Orji Kenta JP. We say rest in peace. We say he will rest in absolute and perfect peace in the name of Jesus. Amen. Special prayer for the family. My special prayer for the family is that every legacy he left behind, they are going to be nothing like untimely death before him. Amen. This icon of a man who have gone like this, we cancel anything about untimely death in his family and in the generation he has left behind. Amen. We pray that the Almighty God will allow him to rest under his bosom. Amen. Amen. For in Jesus' unfailing name we have prayed. Amen. What is your word of encouragement for the family? My word of encouragement is that whoever that is among the legacies left behind, we should know that death being an inevitability, all we have to be with is endurance. That is the only thing man is supposed to do. With endurance, we are called the Lord. Because transition unto God or transition unto death is what the Almighty God has set behind man. And there is nothing we can do than to obey. I pray that everybody should have the fortitude to bear the Lord. Amen. Amen. Thank you so much. I pray that whoever that might have been here today to accord the last respect to Uchechukwu Gilbert Orji Kenta JP, they will get to their respective destination freely and safely in the name of Jesus. Amen. I pray for journey mercy for everyone. Amen. Thank you so much. Thank you, my dear. The man is truly a legacy because I saw what is happening. Everybody from Abuja. For the short life he had lived. I saw people outside country. They came for this burial. To show that it's a legacy. It's a legacy. He left a very great legacy. And the people left behind him should emulate him. Very important. Thank you so much, sir. We thank you for your support. Thank you. I saw you since morning. You were here. I'm seeing that everything is going according to plan. This is a friend and a brother we should not lose. He's an icon of a fellow. We're not supposed to lose him on time. Jehovah God, you are the greatest. There is nothing we can do without the Lord. That is true. So we pray that he will be accepted in the Almighty's bosom. Amen. Thank you, my dear. Thank you so much. God will bless you and lead you. The FB. LG Never. FG Never. FG Never. AGK, man. Thank you so much, sir. Thank
Engineer, o nwere ndị ka nwe ọ bụrụ na m bịanwụ n'oge ọ na m nwere ndị nzukọ n'oge aka na ego ọgọ nwoke bụ ọ dị ka nna m I lost my parents at my early stage when I got married nwa nwaanyị then I became like he covered all those spaces he's just like a father. I miss his advice, his support, his prayers and all that thing. So I really felt pain, but I have to console myself. There's nothing we can do. So he's a father, in fact he's a friend, a father, and in fact everything. I don't know the word to use to qualify him in my life since I know him. So as I say, I will always give God thanks in every condition. That's the thing. Can you preach in it below the soon of family so space I do go. That aspect now. I wasn't never. Okay, but you that space. On a cover. Billing nani. I'm on the program. I'm not going to work more than the offer and Anya. They both go them even no Russians now. I feel like I kill Yamma. All those things. So I don't know mother on a you keep I got castle because now I'm not and it which the way that love only never know my own place. Can be around nowhere. Oh, even my game no one name was him. I know on our decor. Or some I will roll time there. You do come my old age and some old age. Okay with it. Okay, family back. So you believe in the Bebuka. Oh, that love and peace. Those are children. We're not children. I go one wrong. The first daughter boy and Damaka. So I am my wife. So that's words. I do that in so I will do peace. Do the major thing I could do any is no. One make a major mudo. He was on the medicated so I have the major thing in the below. I can see you another on Mataka. I didn't make I'm looking at it. I'm not, but I was now. Who's in the watch like what you got? Amen. Engineer, I can ignore the preacher. And I say that so I have nobody in the of and I still choose that we're taking magic. Engineer, thank you so much.
Chukwu anyị egwu Anụkenyi wa na Fọkọneta. Anụkenyi. Chairman Amagwu enwelu m. Chief Chairman egwu family. Anyị kene dị preacher. Daalụ nne. Biko kebe na-emebe a n'ọgwụ ụbọchị taa? Ọgọ m nwoke ka m na-akwa tata. Bụ Gilbert Orji. Aka m na-akwa tata. Ọgọ nwoke. Kedu ka gị na ọgọ ya nwoke a si ebikọ ndụ ma ọ nọ ndụ? Kedu ụdị mmadụ ọhụrụ? Abịatala m be ọ nabata m. Wolu m ka nwa ya. So that is why m ji wee sị na tata na mma akwa ya bụ na mma akwụ ya kwa anya ka eji akwa mmadụ. Abụ m n'anya ọ bụla na ikwuru ome obele eme ọ bụla obele iwe. Kedu ekpere pụrụ iche na-ekpere ọgọ nwoke a ebe na ebe ọ nọ na nabata mkpụrụ obi ya na mkpụrụ anyị kwara n'ụwa ọ gbalụ mbọ dịka nwoke ịghọtagosi ama achọ Chineke ka ọ nabata ọ bụrụ na o nwere obele njọ jie ya gbaghara ya ka o nwee ike ịbata na alaeze ebe wee na-ayọkwazi anyị nwa bụ ndị ọ rapụrụ ka ọ na-ekpetara anyị ekpere ịghọtago ka anyị nwa na onwe anyị nwee ike ibikwa ezigbo ndụ dịka o si wee bi ịghọtago so because na ka azụ ya karịa irue mma ụmụ ya ụmụ ọ rapụrụ wee pụọ kaba niile na-agba mbọ ka mmadụ biko ọrịa anyị na-ayọ Chukwu na-ayọkwa Chineke ndị ọbụ na-abịalụ akwamozu a n'ụbọchị nke taata Chineke ga-eduna ha n'udo na-enweghị nsogbu ọbụla na ụkwụ ya eji na ya aka nke ha ji wee bịa. Amen. Kedu okwu ndụmọdụ okwu nkasi obi ị ga-agwa ezinụlọ nke ọrapụ? Eso m na ndị a na-agwa okwu nkasi obi so ihe m na-agwa onwe anyị bụ ka anyị kasiwe obi maka na ezigbo ọgọ mba m n'aka dị ebe ahụ ejiro m egwuregwu ojukwuru m egwuregwu ịghọtago so ana m ayọ ka onye ọbụla kasi obi maka na ya ama nwa ọgwụ jebe Chukwu Chukwu maara nke ka mma o ji wee wepụ ya ọ bụrụ na ọkago nka mana Chineke nọgatasị ya na ọma nnọzi so na wee na-ayọ ka anyị nwee nkasi obi ka anyị nwabụ ndụ na-anọ bikwa ezigbo ndụ eji wee na-elota anyị echi niile. Nke nwa nke onye ka ị na-anụ? Ọ nwanne nwaanyị ka m na-anụ. Yes, mana onye nwa kpọ ya nwanne nwaanyị ahụ amara m onye bụ nna nwunye m onye nwa ka m alụwo nna onye ka m ji wee bịa kwa ka m ji wee bịa eji m ebi wee bịa afọ m n'anya ọ bụrụ na ikwu anyị na-ekene gị daalụ na anyị na-asị na ebe niile dị na mgbalụ a achụ ga-akwụkwọ echukwu mmaji ebe uchi a thank you so much.
fingers are small, some fingers are big, some fingers are small. You take life so easy, it's so easy for you. You take life so hard, it's so hard for you. That's so hard you, that's so hard to be, that's so hard you, that's so hard to be. Just you know me so, hey, that's all, our fingers are not equal. Hey, that's all, our fingers are not equal. It's preparing for your healing, my God, oh my God. I'm waiting for that touch that sends pain away. Believing I'll just wake up and know it's all a dream. I'm falling down the tunnel.